Brother, wait, oh, we're entering now. Oh, whenever get in a post, we'll come a Egbeigwe. I want to that because my Picasso, no one I got them on Yukumoyenta. I just be keeping quiet all this while. Oh, Egbeigwe is so ungrateful. To the extent that now, Anna carry your boss. Somebody made you a guy in the road. Kana marry. But because no gets na Egbeigwe na aroko hand in hand. Egbeigwe could not be able to say that na me here against or gay say. Oh, Aye, no more Jpac go kwa nyono. Mbana Egbeigwe war. Na nke Harrison ngwa n'ishu. Oh munwa ka on a phone. Oga mbedi on a phone through my page because we don't bam. Where you about even Mbana Egbeigwe war. Na tole ke ebuje obodo oyibo. Ife mere Egbeigwe ju an accident. The cause of his accident. Mere no be ha to him another time. The reason why Egbeigwe did not talk to India, Jerusalem, because now Egbeigwe job where I go. I donated to Egbeigwe on my platform. Edge my page, where see I got number Egbeigwe, where see the serious year ago. People thought Egbeigwe go on my platform. Originally, Egbeigwe they make so much money with your man. Egbeigwe just see it your man. Egbeigwe we have a family on it. Where not a Lagos, that one. The same person, Nadia, and now about organic war. Ikuroku. Mbemata says I go to the race in Egbeigwe go. Okay, to say no, don't allow. Because no matter what is go, no percentage go get away. All man not get any percentage. And they go against Ogagi, a one kitty. You know, got it from one platform to another. But they say, if you want to if you cool nonsense, oku, even when I say with a passport, company be with India, no more about the media personality. Only even because of me, can't you no call meeting? Can't with Harrison one issue. Can't Harrison Kita, agent number Harrison. Agent number Harrison. I went to call meeting Naikeja. Where your secular your my witness the bo omerebere onye one day traditional workade omerebere onye nanka it's on by the phone kita see and stick out the woman boy Zion. I went to call meeting we not time meeting now we when no why or Egbeigwe jebe India can we weekend we anya yeah Egbeigwe we happen where do no one name why go ga we je India yeah o we buru no onye Egbeigwe we jebe India bụ onye o jere jere nwunye mmadụ ka o jere kpọrọ jebe India ọ bụ na onye o jere nke dinacha the woman wee si na nke the woman wee na-ala wee pụọ n'ụzọ wee nwee accident. Did the woman na-arụ na nke Chikasen na Nnewi. The woman did arụ na nke Chikasen na eze na oyi. The man is short. Okay, Egbeigwe wee na-eruwe na nke this woman. Na-ayi nwunye mmadụ. Wee si na nke nwunye mmadụ na-ala wee nwee accident. Ọkpa ahụ ekwe ha ala. I will go get you. I will go Egbeigwe n'ụwa niile buru ego ahịa everywhere. Because now that man I don't have peace with Egbeigwe. But I knew all these things. I don't want to spoil work for Egbeigwe. My mom will say, that thing gaga.
Okay. Even the very message that we go expose because now all what nkịtị and I marry baby okuru and therefore I will expose him. Huh? I will expose him. Egbeigwe na akparịa Seaman were 1 million naira nye Egbeigwe mgbe Egbeigwe did not no thank you no very much. Akparịa Seaman Egbeigwe apụtara kwuo okwu. Egbeigwe apụtara kwuo okwu. Egbeigwe wee kpọrọ nwunye mmadụ wee jebe India wee nọọ 14 days or 28 days. Ego ndị na-adọneti Egbeigwe mgbe ọ kpee na-ere ere bụ ihe mere Egbeigwe enye ya ego taa nwanne echi ọgwụ bụ na Egbeigwe na-ewere ego aha hapụ family na Ọnịcha na all the way from Ọnịcha nata Lagos bịa kwụọ ụgwọ ụlọ n'okoko Michael mgbe Egbeigwe hapụ nwunye na Ọnịcha bịa kwụọ ụgwọ ụlọ n'okoko Michael. Egbeigwe wee na-arahụ wutu nwunye mmadụ ụmụ ọ bụ na Harrison gwa n'isu weta ego nye Egbeigwe support wee the woman anara Egbeigwe goro ego aha n'elu na ọhịa dị. O nwere mgbe ndị SARS ndị operation RRC jidere nwa the woman mgbe ahụ Egbeigwe fly go with the woman na ndị SARS jie nsi I don't know what to do. Ọ bụ na that boy mee ife nwude akpọ Egbeigwe. Egbeigwe is like father to family ọzọ mana chọọ Egbeigwe ba baby all these things ka ghara imebiri ọrụ ọkwa tomorrow asị na Jpac na-ekwu too much but people akpanigo m ife na we have ihe mere years I swallowed it. O wee bụrụ na Egbeigwe ji kpọrọ nwunye mmadụ na-ara utu ọkpa ya ha mere mgbaji a wee kpọrọ Egbeigwe jee obodo ịma na Egbeigwe nọ na India scam ọ bebi ọkụ scam wee ọga bebi ọkụ wee rụpụta bitas ya ka mmanya wee gaa ahịa wee kpọọ okwesịrị na bebi ọkụ ya ayọ Egbeigwe ayọ ka o wee postuo mmanya o kwesịrị ihe ayọ ịma na under 1 month dị otu ji wee bata from India ka anọ mmanya mgbagaji ọgara pụtara ịma na idiot Egbeigwe mepere ọnụ wee kwuo ego ole ka a ga-akwụ efe advert onye akpọrọ je India treat ya ọkpa for more than $10,000 ọ ihe a kwụrụ n'ọkpa ya mgbe Egbeigwe na-agbara business class first class 4 million naira ka a kwụrụ n'isi Egbeigwe. Go punish all of them. I will expose them. I kwụrụ 4 million VIP first class ọ ihe ọ gbara wee je India kwụrụ enyi ya nwaanyị bebi ụka mụrụ na onye bụ enyi ya nwaanyị o wee tọrọ ya sị na nwanne nwaanyị mana nwunye mmadụ ka Egbeigwe kpọ wee je India na-ara nwunye mmadụ wute ọkpa mere mgbaji. You say ka mechie ọnụ I go jam all of us together. Everybody go run for this social media. I'm going to come back as king of FBI. Everybody, no stone will left unturned. No stone. No stone. Iwe bankiti. Ịma na Egbeigwe na Ogechi na-eme business of mgbe ọkpa ya ha dị. Anatacha ego Egbeigwe enye Ogechi 30%. Are you aware of this? No, they are aware of this. No get na 30%. No be mgbe ọkpa ha na debata na ọkpa Egbeigwe kwe ha ala. Now let me shock the world now. Can shock onye ọbụla kịta. Can make call kịta. Ọ bụ na onye nwere ike ọma like ka mkpọpụta ya n'ihu akwụkwọ. I would have liked to call her ka efu eziokwu. Egbeigwe ka shedu nwa dike narị ahụ awebe fundraising na Abuja. Na na-ege ntị. Awebe fundraising na Abuja. Nwe kpọrọ Egbeigwe wee jee. Ihe nji wesị ka mkpọrọ Egbeigwe bụ na agwọ mmadụ na-abụ fụrụ anaghị abụ agwọ. Nwe kpọrọ Egbeigwe
I will see Abuja. Egbeigwe abụrụ onye nwa gbara m flight. Mụnwa ji ego mgbara Egbeigwe flight. Egbeigwe enweghị 1 naira. 1 kobo Egbeigwe nwere mgbara flight. Abuja. Lucy Abuja contact ya na-akpọ boss lady na-eme visa. Anyị na-atọ wee jere ezigbo ego. Wee kwuo kedu onye a ga-eweta akaụntụ ka wee na-eweta ego. Eweta akaụntụ onye na-arị ahụ, that is Chiedu Nwadike, and it's Chiedu Nwadike ego. Now, due to some almost small contact, ndị na-enyekasị Egbeigwe ego mgbe ahụ na-arị ihe. I raised the ego, submit Chiedu Nwadike ego la Lagos. I went to Lagos after 2 days. One man from Malaysia, I don't know from Malaysia or Indonesia, where Egbeigwe na phone, where see na ya na Abuja, or say Ambara, na ya na go, but that I did yakwa. This man went with Egbeigwe 500,000. Kenye, Chiedu Nwadike. One woman in the ministry, we got Egbeigwe 500,000. People now, more of us did well. Jera POS, Mezerenda, transfer. This year, Baba flight, we Abuja, not the too expensive. Mezerenda, Chiedu Nwadike transfer. Egbeigwe Lagos, Baba flight na Azumu, just go back to Lagos, sorry to Abuja. Oburu Yama, Mbaha, I met a fundraising to Chiedu Nwadike. Well, only get a damn Bahala Azu, Nkubo Nabo. Well, as Yazo, wherever they go in there, Egbeigwe na Tarana fundraising, Egbeigwe embezzle that money. Egbeigwe embezzled that money. Egbeigwe na condition of Chiedu Nwadike dey very bad. Now don't think no get release ego ara Chiedu Nwadike ya anwụ. Na doctor ekwugo no ya anwụ no nwere anything. Na inyezi ego bụ waste of money. Na inye ego bụ waste of money. Egbeigwe wee rie ego Egbeigwe sị ekwe money ya bụ ego ọrịa. O wee gụbara m ngụkọ ọ na mara na mgbe ahụ na-arịa na Chiedu Nwadike wicked rie. Na o jekwutere Chiedu Nwadike enweghị ihe mere na ya oso wee ndị gbara ya wụọ. The same Egbeigwe bịara na nke Ifeanyị Ụba ka nne ege m ntị ihe bụ igwe m. Egbeigwe bịara na nke Ifeanyị Ụba. Ifeanyị Ụba wee kpọrọ Egbeigwe wee jee na afọ Igbo efu na foundation. Afọ Igbo efu na Ifeanyị Ụba na-arụ ọnụ. Ndị afọ Igbo efu na wee tụọrọ onye ego mbụ Egbeigwe. O wee bụrụ na-atụrụ Egbeigwe ego ọ kpọrọ na-anakwu nwaanyị die ka dị ndụ. Ọ bụkwa na nwaanyị die nwụrụ anwụ. This woman die na-arụ na Chikasen na Eze Oye na Nnewi. Mana the man dị short. Ya ọ dịka onye mere nkeji. Ọ tụta ego ọ kpọrọ nwaanyị mmadụ na Lagos jekwuo ọgwụ na Lagos. Hapụ Nnewi ebe ha bi. Jee jụọ MC ya na nwaanyị Abakaliki ihe a na-ekwu ọ bụ eziokwu ka ọ bụ asị. Mgbe nwaanyị Abakaliki chọrọ ịgba onye awọ ọ mụasị ya hapụ onye a. Mgbe bibụ chọrọ ịgba ya wọ nsị hapụ nna unu emebiri onye ọrụ ka onye ajegodi India triti ọ kpee. Ka a na-ekwu okwu maka ọ gaghị ịgba nkịtị. Egbeigwe ya na evil man, ịdị evil, ị na-ara nwunye mmadụ. Gosikere m ihe ndị ibe na-eme na Nollywood. Egbeigwe metewuru ọnụ ya. Baby ihe na-eme nnọọ na papa gị nwụrụ ka mpa gị ka ọma gị nwụrụ ka Egbeigwe aka ụhụ gbamgbam ọkụ ụhụ be nna ya gbamgbam na mpa gị nwụrụ. Nollywood mebere for years, donkey years, ka mpa gị nwụrụ na-achọgharị na-ebiere aka ego ka ihe esi akwa mpa gị. Some of people Skibo be ịgba nwụọ. Skibo be depend na agba nwụọ. Skibo mkpọrọ ntu akpọrọ ya gwegide n'aka. Hallelujah. Eme nkwegide eje na nka na Seaman wee Seaman. Skibo. Efe n'aka Seaman. All these people say, all these people. Huh?
skip on the Dubai. Okay, Jaka, I will expose you. Yeah, in attack on Kuo, anyway, guys. Let heaven fall. Overnight, hi, bam. Let heaven fall. Era Gabo Kuma Bagan Kitty. Era Gabo Kuma Bagan Kitty. Oh, you put in a not big madam. Big media. You can't mind your business. You can't think. No brand on the man or you again. Madam, just go and sleep. Go get na Jpac Jpac Kopu oge na ako. Kopu ya wabu skip sorry. Ya wabu Egbeigwe. Where bezie no chizie kan we bere ezigbo mmade. Look at you na akọrọ mmade. I'm all the evil. Egbeigwe committed. Just keep quiet. Ka rest maybe rioro. Atam me popu here about a year and a good enough. When this minister. Don't bring, bro. Don't bring church because I'm not necessarily have a war. I don't want to bring any church because already got my live broadcast. Can't go against church. I'm a Christian. I love them. I love everybody. But I'm not when the members. Akwa in America now. Now I agree. Not when the members. National media. Rabbi Ishi. Kayana Korean social media. Na on the members of Mandu Bionishi. Mandu Nudia. Mandu Bionishi. Mandu Hadra. Na Zion. Mandi bros, they when you were let us tackle the issue at hand. Jpac. Sir. Jpac. Sir. You need to make a Egbeigwe true. And in a previous program, Semen Palace of Justice, you will see a program. Emeka that page. See a page on Egbeigwe with proof. On that page, there was his account statements. We find out that Ogechi took 30% of the money. Yeah, that is why to war. Oh, what about the video? If you did made the video, can be anchor the program. You video the program be able to pelicoma. I no go see the account balance Egbeigwe. Nke Egbeigwe just post. Opposed to 8% of the money. You got to go. We noticed no Egbeigwe was for merchandise as far as none on Akwa Ogechi. And that is why Baby Oku took it upon himself. Come make sure no India. Bros, Munwa de Jpac, Munwa. Anchor everything. See, na Egbeigwe amage India. All them naka because album Ejimeko naka. Even Babata Kubezoku Ojo, Kube ka poison Obi ye would take. Oh, Yoga. Oh, what the same Jpac as non bevulo. More than office like I said, but you walk a do near a yapun Biko, Nakamo than a do. Say what an ego, say an ego. Or go with them ega. Can visa pota. Kai wotega. Orum buy an office. Or go with ego catch. Nyam. Or go one or go $10,000. Maganda they do fake information. No, go with the guy and Madiaka. Over the $10,000. Na envelope. Same Jpac when I can nyonya. No go akama. I wish that the video the following night that night called India. I don't want to tell
ọga na onye ọkpa eje India bụ nwunye mmadụ ka dị ndụ. Na abịa na nwunye mmadụ anyị na-ekwu. Abịa na nwunye mmadụ anyị na-ekwu. Ama m nwaanyị Egbeigwe n'ala. Dị ọcha buru ibu. Yes, ama m ya very well. Ịghọtago, ọ bụrụ ofu, ọ nwekwa another woman ọ na-alakwa n'Ogidi. Fon mmadụ na-arịngị. Okay, it's a phone. Egbeigwe, if you ikwu about him, ọ bụrụ asị, or somebody ma very well. Ịghọtago, or somebody ma very well. But if we go that these days, on a try say ka or package you, but all somebody were evil near. That is why because ego ha make it to get we had it in which you do that guy ego. He did say look, not talk Harrison near larger portion of the money. Ibolu, okay, Ibolu. Yeah. Oge Ibolu nye Harrison ego Kenya Igbo. Kedu ihe meji okwu? See well a large chunk of the money. Onye ajụ si ebe ọ na-ema mmịa within my thanks ka e were ego nyezi onye nwe ego. What he wanted was cash. And ọ bụ na enyere ego ahụ man treat ọkpị ya. Ego ji ọ na-abịa ego akpatara aka ntụ akpa m dile dị arọcha dị ego zam nara dị ego ozugbo eme ha jekwa ụlọ 2 rooms and parlour na okoko with ụmụaka. This guy that I was even thinking no Egbeigwe mụrụ those boys amagha nnọọ ụmụ nwunye mmadụ. The woman hapụ die na Nnewi na-ata ahụhụ kpọkọrọ ụmụazị bịa Lagos bịa kwụọ ụgwọ na otu Egbeigwe. Ọ bụ na mbọ ajọ mmadụ ọkwa mpụta mbịa kwuo ha chairman ego ị na-ewetakwa ebe a bụkwa ọkwa nwunye mmadụ ka onye akpa eje mmebiere ọrụ mana abịa nsị achọghị m ikwute dị ekwute ma ndị na-akpọ ọgara asị ya biko nsị ya ọga don't mind them, help this person, you're already out to help this person ka a na-ekwu okwu maka nye nwa ọkpa ntị. Seaman kpọrọ Egbeigwe kpọrọ ebi Abuja dobe na ha wee sị ya biko na achọrọ m ka ime business of real estate ka ntị gị n'ọrụ. Ime ihe gwere na ọ chọrọ iti egwu. O ji aghọrị ụmụ nwaanyị. How many million ka onye goro invest n'isi ya? Ugboro na ego post goro na Seaman na-ere ala. Oruze ka mpa ya nwụrụ ịchọbazi ndị ga-enye gị ego. Guy na-anya ọgaranya nwere obere ihe na-atọ ha ụtọ ijere ha ozi dasụmụlụ ozi ahụ ihe ejere ha ichedara na-enweghị uru ọ bara. Mgbe ife ya ajakwasa gị ntu a, if they come for your help they are paying you back for that little thing you mere. That goes jupụta mgbe abịa sị na Cubana ewere the case. Cubana pụta mgbe agọrọkwa onwe na-asị a na-ehe onye na-ebi ndụ ihu abụọ na ndụ aghụghọ. O nwere ihe n'ụwa ka Egbeigwe kwuo against Ogechi ebupụta evidence ya niile la ya n'iyi. O nwere evidence ọzọ na-ebupụta, we know all those things now. Nyewa mana ịma. If Ogechi Matthias war that time na Matthias pụtara out gwa onye ọbụla hụ ha onye ọbụla mana ihe a bụ charity foundation and na charity foundation nwere rules and procedures. Ọ bụla atụchara gị ego i were the whole money enwere a na-akwụ people salary a na-eti card a na-maintain office and o nwere ndị ọzọ aka ya akwụrụ ụgwọ. Ọ bụ na atụgide ya na ihe Matthias ji wee jụ bụ na ọ gwara ha sị na atụgidere unu ego a mma ego ọbụla fọrọ na-eme gịnị na a ga-ewere wee triti onye ọzọ. Egbeigwe jụ je connive with Ogechi ha gbarịba nke ha eme the thing online wepụta akaụntụ Egbeigwe tinye online ka ọ wee dị transparent. Atụgide ha ego a atụcha ha n'ozugbo ma Egbeigwe si na-atụ transfer onye balance ya.
Egbeigwe must answer for not defending his maker. If you call his maker, make I talk him like that. Or his maker. Utabe bi oko begere. By now, Egbeigwe want to lie. By now, okay, bu. She do want to go so well. Maka BP gebue. If you call make echi. Almost up the road to okay, na just make me go can be bioko. Can somebody put that when they rubbish against your maker, against the Beragendo, a banquet. Lolly de join now. Jpac network will get it bad, though. Very bad. Mbobero Kemo. One on cam one. And Kevin no the very, very clear the 5G. Last season, scoring